Igbo ekele m aha m oke m dịka esi ihe gbasara Igbo, ihe gbasara ịkwalite asụsụ Igbo, ihe gbasara ịkwalite omenala Igbo adị m mma nke ukwuu. Ihe gbasara Igbo, ihe gbasara ịkwalite asụsụ Igbo, ihe gbasara ịkwalite omenala Igbo adị m mma nke ukwuu. Asị ọkụkọ hapụga pom okejigide zụọ ebe onye bikọ na-awachi ọ bụ ezigbo nwa afọ Igbo na nwa afọ Igbo a ka m ga-awụ ụgbọ ọbụla amụọ ma ọzọ gara wode Igbo atọgbuole m ahụ ezigbo onye nwe jụọ gị si iwukwu ezigbo onye Igbo ada ebe ezigbo onye Igbo n'ọnụ a na-eme ya n'aka, a na-eme ya n'omume. Mana taa ihe anyị bịara wụ ịkụzi nkụzi Igbo, etu esi atụgharị okwu Igbo ya grab Igbo to English grammar. Igwe nke na-adịsị onye ka nwụ awụ m oke nwa agụrụ m English, abụ m graduate of English, mana Igbo na-atọ m ụtọ. Ebe ọ bụ na-atọ m ụtọ si ka ndị ohere a nyere ụmụaka be anyị aka ọdị na-agụ pre-nursery, nursery, primary, secondary, university, ka ha mara ga-esi tụgharịa okwu ekwuru n'Igbo na Bekee ga-ezu ezu. N'ihi nke a, ebe ọ bụ na anyị na-eme ihe ndị Igbo na-eme ihe ndị Bekee, anyị ga na-asụ Igbo na-asụ Igbo. Ị na-ekwu okwu na-asụ Bekee na Igbo otu mgbe a na-akpọ code mixing. Esikwana ngwa ka ị tụgharịa ihe Igbo na Igbo na Bekee ọ code shifting. Ka isi ngwa ka ikwu okwu na Igbo chọta ihe sikwu Igbo bụrụ ka ebutere oyibo a na-akpọ ya transliteration. That is wrong. Maka isi ekwu na Igbo ka ị tụgharịa ya n'okwu Bekee a na-akpọ nke a translation. That's correct. Ya mere ihe mere nkụzi ugbu a how to properly translate Igbo grammar, Igbo statements, Igbo sentences to English sentences correctly, grammatically correctly. That's it. Obere mgbe anyị ga-ebido onye ejisie n'ike ya wụrụkwa ihe ọma ka ijiri ihe mmadụ onye ahụ nke ya. Enwere ike na-ajụso nne ya chọrọ gị ka mara gị atụ mgbe ị na-asị amakwa mmanụ na ọ bụ ka ị na-abịa ele ihe ga-awụ na Bekee. Oke nwa ahụ na ọkụja ele ihe ga-awụ na Bekee. Akụjara maka ndị ite ole ihe ga-awụ na Bekee. Ebu m ọrụ bịa skuul ele ihe ga-awụ na Bekee. Ịma bụ onye mbụ ele ihe ga-awụ na Bekee. Anọ m ebe a na-ahụ ahụ na-ahụ ahụ ele ihe ga-awụ na Bekee. Si na bọọsụ ahụ n'otu ugbu a ele ihe ga-awụ na Bekee. Tinye ose ahụ na mpempe akwụkwọ ele ihe ga-awụ na Bekee. Ka atọkakwara akwa gịnị ka atọka bụ na Bekee? Ọtia, hotel. Onye ndị a gasị anyị ga-echachachacha anyị mara ihe nwere na ya ọrụ ya. Ebe anyị na-asa bụ surprise, ọ bad code mixing. Dịka m na-ekwu, ajụjụ ya jụrụ sị olee otu ọ ga-awụ mma, kedu otu ọ ga-esi anyị ụmụaka ya mụta ka e ga-esi sụọ asụsụ Igbo tụgharịa na Bekee ọma mma. Ọhịa anyị mere ime ahụ m ezigbo nwa afọ Igbo. Dịka m gwara gị ihe Igbo na-atọ m ụtọ nke ukwuu. Mgbe anyị ga-aga ka mee ihe nduzi a ka ndị Igbo mụta ihe. Igbo trader na-azụ ahịa, ma ị na-anya moto, ma ị na-agụ akwụkwọ, ihe ọ bụla ị na-eme wụrụ onye Igbo n'Enugu steeti, Anambra steeti, Imo steeti, Abia steeti, Port Harcourt, Rivers steeti, ele ya Abia steeti, kedu ya Delta steeti. Ndị niile bụ Igbo na ya ugbu a bụ ọhụrụ unu nwere ịmụta ihe ọ ga-abụ ikwu onye Igbo. Ụdị o kwesịrị, the proper way to translate it to English. That's what I'm going to teach you. Now it's your turn to do the listening. I am doing the teaching. Do the listening. Ihe mere nkụzi ugbu a bụ anyị ka n'obodo okwu a na-asị ịtụgharị okwu Igbo na Bekee. You have to translate Igbo grammar properly to English grammar. Onye anyị na-eme
Ọ na-afịa ụmụaka ya na-afịa ndị okenye na ndị ntorobịa ahụ. Wee na-asị nke a gasị how to translate Igbo future aspect to English future aspect. Ọ na-akpọ future tense, anyị na-akpọ aspect. Number one wee sị gaba tupu iruo mmerutegoro ọ mmerute tupu iruo mmerute. Nigeria wee swear to it. Go. Before you get there, I'll be there. That's bad English. Only how had the rule guiding future perfect aspect or future perfect tense, if you like. There you go. Go. By the time you get there, I shall have arrived. Gaba tupu iruo mmerutego o mmerutego o mmerute. Number two, we say, amani ugbo echi m ga-erugoro Lagos. Amani ugbo echi m ga-erugoro Lagos. Gịnị ka ọ ga-abụ na bekee? Ọnụ ga-asụ na ihe ọnụ ga-asụ. Ọnụ ga-asụ. By this time tomorrow, I will be in Lagos. Mba. By this time tomorrow, I will be in Lagos. Ịtụgharị anyị bụ ihe ọbụbụ amani ugbo echi m ga-anọ Lagos. Amani ugbo echi m ga-anọ Lagos. Mana echi sị amani ugbo echi m ga-erugoro Lagos. Ọ ga-abụ by this time tomorrow, I shall have arrived in Lagos. By this time tomorrow, I shall have arrived in Lagos. Amani ugbo echi m ga-erugoro Lagos. Number three, we say, tupu ruo ebe ahụ, ha emechigo, mana chere, ka ndị chetakwa na nke Chukwu. Amani ugbo echi, echi sị, by this time tomorrow, okay, amani ugbu a, arọ na-abịa abịa, m ga-agụchagoro na mahadum. I was say, by this time next year, I shall have graduated from university. By this time next year, I shall have graduated. Oh, bro, by this time next year, I will graduate from the university. No, that's bad English. Okay, next. I was say, to meru eba he mechigo. Eziri ngozi. Gị ga-apụta sị ha emechiela. Tupu ruo ebe ahụ, ha emechiela. Na ihe Nigeria ga-asị. Before I got there, they have closed. Bad English. Before I got there, they have closed. Mba. Ọ ga-abụ, by the time I got there, they had closed. Remember have. By the time I got there, they have closed. That's it. So, because I was speaking, number four, we say, if you are going to go out, you are going to just go up, you are going because you are going to grammar the meaning. I'm going to go to the note. Yeah, on that number three. Note, if you are expressing a situation in which something happened in the past, the auxiliary verb to the main verb must be had, not have. I got number four. Number four, tupu ugbu a afọ na-abịa abịa, m ga-agụsigoro mahadum ekwubugo ya. By this time next year, na ihe dere ebe a nke Nigerian English. Also, by this time next year, I will graduate from university. Wrong. By this time, the correct thing should be the British part. By this time next year, I shall have graduated from the university. By this time next year, I shall have graduated from the university. That's what it should be. The proper thing. Don't worry. By this time next year, I shall have completed my course. So the British English were saying, by this time next year, I shall have graduated from the university. Correct. I am at chapter 6. Chapter 6 says how to translate Igbo Concord of the correlatives. How to translate Igbo Concord of the correlatives to English Concord of the correlatives. Also, how to translate Igbo Concord of the correlatives to English Concord of the correlatives.
Here are correlatives or correlatives. What correlative? Because there's a word called relative. My relatives, the band, or my relatives. And then go to Simba. Now here they are the relative, or the relative, correct? Relativity. Okay. Number one, I come or mama can't, or mama ora. I come or mama can't. I have not said anything, and he slapped me. Bad English. Why can I do Marka? German Jafia after the test. Anna Jafia Bar. They hug out. I come a group I come a group or Mamora. I had hardly said a thing. I had hardly said a word when he slapped me. When he began to slap me. He required correlatives book. Now we're it hardly of the web. It sooner of than. Whenever I go, I got spaghetti. Number 2, I was again. I come up at or money bim. I come a good money bim. I come up at or money bim. It's not about money. I come a good or money bim. That year was singing. I have just entered and he began to harass me. That's bad English. Besides, I'm about harass. Harass is American. Harass is British. And when God goes phonetics, so phonology, how was it pronounced? How English was it pronounced? You got in there. I can marry to the American English, British English in terms of pronunciation, as well as vis-a-vis Nigerian English. Yes. So relax. So I say, I come a group on my the I have just entered. But I come because I have just entered. He began to insult me or harass me. No. They hug up under British English. I had hardly entered the house when he began to insult me or harass me. I had hardly entered the house. I had hardly entered the house when he began to insult me. I had no sooner entered the house than he began to insult me. I had no sooner said a word than he began to insult me. Sooner and then. I had hardly said a word when he began to insult me. Hardly and when. I believe so. Yeah, chapter 7. How to translate Igbo apology to English apology. Iya mada ayi biko ba mo yan dagas. Then go say Igbo biko ndo. Kile bo biko ndo na beke. Biko ndo bro. I'm sorry. He said I'm sorry. I apostrophe I'm sorry. You know go. He said I am sorry. Correct. I'm sorry. Correct. When he go, he said I'm sorry. Oh, I'm so sorry. You're not wrong. I'm sorry. I say I'm sorry. You can say I'm sorry to someone dear to you. The first thing you say to that person, oh, I'm so sorry. You're not sorry because he committed an offense or he did that problem. No. It is because you feel for him. He is your friend, a relative, or a companion. And you have this, what you call, compassion toward them. When I get in British English, I am is different from am. I am, I, apostrophe M. I'm sorry. But A-I-A-M-S-O-R-R-Y. You don't read it. So, as able to America, we go to M. Over there, I am. When I get am, but I and A-M, I am, and I'm sorry. I am sorry. I, apostrophe M. I am sorry. Good.